nyocha akọnuche ka ịmalụ mego na-agbalụ gị odibo ka ọ bụ na-agbalụ ego odibo n'elu ụwa ihe Chukwu kelu ụwa nye kelu mmadụ wee keziela anyị ego oyibo ife oji wee nye anyị ego oyibo bụ ka ego anyị na-ejela anyị ozi bụ ka ego oyibo na-agbala anyị odibo mana inezi anya nne n'ụwa ụfọdụ na-agbazila ego odibo iji iwe mmadụ kedu ka mmadụ ga-esi na-alụ ọlụ ka enyi n'eli ka bụzụ a sị na-alụ ọnanwụ elie na ndo tata onye lụsịa nanwụ olie nanwụ iso n'odibo ego ka ọ bụ ndị ego na-agbalụ odibo ego na-agbalụ gị odibo gị na-agbalụ ego odibo oyi o nwere ndị bụ odibo ego ma ndị ego na-agbalụ odibo ndị ego na-agbalụ odibo ndị ego na-agbalụ odibo n'elu ụwa mmụọ ndị ego na-agbalụ odibo mmadụ eme na mbibi bie onwe ya mmadụ eme na mbibi bikwa onwe ya ndị ego na-agbalụ odibo o nwere ofu nwoke a na-akpọ Kanayo Chukwu Kanayo bụ nwa nwe ogbenye ọ batala ego ọ tala afụfụ ụwa wee bata ego Kanayo wee mebe investmenti Kanayo nwelu kọmpini ebe a na-alụ ngwa afịa Kanayo nwelu trelas eji ebu ngwa afịa o wee bido n'ụbasụ ụnọ agọdị nwelu fọfọ dekins agọdị 33 dekins agụba ndị 22 dekins agụba ndị nwelu plazas maka ọbatalụ nnukwu ego mana ife bụ nsogbu Kanayo bụ eli Chukwu nyelu Kanayo ego ka ọ na-agbalị ya odibo mana Kanayo na-agbalị ego odibo Kanayo chọrọ ili nni oze nwebọyị gotelu m rice and beans ofu anụ Kanayo jelu wee gote ụnọ duplex nke nwelu boys quarter rentia duplex wee bili na boys quarter ọ dị mma Kanayo kpala elisi mana igolo ofu ezigbo moto na-akwụ ya alili oge ọbụla na-agba ya ali ọkada ebe ọkada ji 200 naira eje Kanayo pụta okwebe 50 naira okwekatazi anya na onye ọkada akọba ọnụ iju Kanayo like n'ego gị eli osi na-ego abụrụ ngwongwo ụmụazị Kanayo like n'ego Kanayo golu n'ezigbo ndị Kanayo golu moto gbaba Kanayo bili n'ezigbo ụlọ onye m iso n'odibo ego ka ọ bụ ndị ego na-agbalụ odibo ego na-agbalụ gị odibo gị na-agbalụ ego gị odibo Chukwu mere ego ka ọ gbala anyị odibo oyi mụ ndị ego na-agbalụ odibo o nwere ndị ego na-agbalụ odibo
oluzie n'ofu mbọsị ka nna ya wee chọla igo moto wee si n'ime dị ndụ gote moto 10 million naira o nwezi asidenti ọkụ osi ya o wee kpọba mfọ ya nwoke wee jụọ ya kedu moto injinia dị n'azụ o wee kpọba ya nwoke achọlụ m igo moto nke injinia dị n'azụ oya nwoke wee sị na ọ bụ Volkswagen na ọ bụ Beetle ka injinia dị n'azụ ka nna ya wee jegolu Beetle gote Beetle wee bịa ka ọ gosi nwunye ya wee gwa nwunye ya na egotego moto ana-aṅụli na ogotego moto nwunye n'ụmụ ya wee solu gbatuo naanị o wee bụrụ Beetle ka nna ya gotelu o wee bụrụ Volkswagen ma wee weli iwe wepụba ka nna ya wee gbaba Volkswagen ofu mbọsị Volkswagen wee felue breki wee tie n'ukwu osisi ka nna ya wee bụrụ onye nwụrụ anwụ ka nna ya wee bụrụ ozu o tere aka ji wekwasị ka na-ayọ nwunye ka na-ayọ wee gote moto gbaba nwunye ka na-ayọ wee mebe ife ego wee na-eli ego ka na-ayọ ka na nwa anwụ ka na-ayọ wee si na mmụọ pụta na-efegharị mkpụrụ obi ya ezulike maka gịnị na ọ na-agbala ego olugo ibe mara nwunye ka a na-ayọ onye ibe mara bụ ka a na-ayọ onye m iso n'odibo ego ka ọ bụ ndị ego na-agbala odibo iso n'odibo ego ka ọ bụ ndị ego na-agbala odibo ego na-agbalụ gị odibo ka ị na-agbala ego odibo oyi m iso n'odibo ego ka ọ bụ ndị ego na-agbala odibo o nwere ndị bụ odibo ego ma ndị ego na-agbala odibo iso n'odibo ego ka ọ bụ ndị ego na-agbala odibo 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 n'elu ụwa mmụọ ndị ego na-agbala odibo ndị ego na-agbala odibo ndị ego na-agbala odibo mmadụ eme na mbibi ihe egwu ya na-agbala odibo mmadụ eme na mbibi bikwa egwu ya na-agbala odibo ndị ego na-agbala odibo ndị ego na-agbala odibo ife nwere na Vincent ndị ego na-agbala odibo ọtana n'obi oyibo ndị ego na-agbala odibo UNESCO music ndị odogwu ego na-agbala odibo onye nze nwa m obi ndị ego n'ogidi na-agbala odibo nweze ogidi ya ndị ego na-agbala odibo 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 ndị ego na-agbala odibo